Ọnwa ekwentị egwu onye gbara ọbụ mgbe n'isi. Afa m bụ Chief Paul Uchenna Mmụọtụrụ m. Abụ m onye Ụmụdịọka na Neni. Mụnwa bụ the past president general of Ụmụdịọka community Neni. And na this year, mụnwa bụ chairman, planning and implementation committee of Nkadịọka Cultural Festival nke ndị IBOFU age grade na-akwadebe na-eme for ndị Ụmụdịọka. Ọ mụ bụ Sir Injinia Ikeora Mgbemena. Ọ mụ bụ chairman anyị bụ ofu age grade ndị kwadoro ọnọdụ tata on behalf of Ụmụdịọka community Neni. Professor Adama. I remember when I was growing up, abụ m nwatakịrị wee na-abịa witness ibe na-eme ebe a. But now, abụgo m okenye wee ka na-witness ibe na-eme ebe a. President of ndị otu ọrụ Cultural Society of Nnewi. Onye isi anyị bụ Prọfesọ Echendo Adimma. Ife a ga-eji wee tụrụ atọ. Okay. Afa m bụ Chiemezie Ezani. Esi m US bata. And I bịa for tradition, Yota. We came back to watch the masquerade, the tribal stuff, learn how the tradition works. And a na-abịa every year. A na-eji ya abata every year ka anyị bịa tinye mmọnwụ. Ọ dị very. Obi tọrọ m ụtọ rinne n'ọnọ m nke ọka na elu ndị ọzọ ọ na-enwere anụ onye na-echere na ọ ghara inwe problem enwere ndị na aṅụrị onye na-enwe mmiri anyị mụ nwa anyị n'anya anyị bụrụ nwanne. Okay, my name is Wande Francis Obiora. From the Federal Ministry of Arts, Culture, Tourism and the Creative Economy. I believe that the ministry in coming years will have support. We have started a collaboration and a partnership with them. And I believe the ministry will have a lot to do as regards to this festival. Mmanwụ ube nọkwa n'ọrụ saịdị ihu ugwu ọkpọeze. Mmanwụ ube na-eje mba. Omenala Igbo amaka. Ndị ọbụla n'akụkụ Igbo ọbụla jisie omenala ha ike, maka n'eziokwu n'eziokwu na omenala na-anazi ana, mana ndị ọbụla jisi nke ha ike, ana m asị ka ha jide ka ha ji. Chukwu gọzie ha dịka ndị ụmụ Na mmadụ na n'omume ya ya na-eto etu o si wee dị. Ee, daalụ, daalụ, ọ ga-adị ụtọ. Kedu afa gị? Ọ Innocent Udochukwu. Onye alọ? Kedu obere na alọ? O nwere Ide ụmụ na-abụ mechi Igbo. Eziokwu. Mechiri Igbo ọnụ. Agụrụ agụgọ na alọ. Nnọọ, o, nnọọ.